Onye na-elo m ilo, Chukwu ga-emegide ya. Onye na-elo m ilo, anya kpọọ ya o. Onye na-elo m ilo, aka ya dọgbuo ya. Onye na-elo m ilo, ụkwụ ji ya o. Onye na-elo m ilo, ibi na ya o. Onye na-elo m ilo, ọ gaghị abụ ya ọma. Onye na-elo m ilo, ọ gaghị aga eluigwe. Onye na-elo m ilo, eluigwe ga-emegide ya. Ọ gịnị? Ele onye mepere gị ụzọ? Onye dị na gate, m ji aka mmepe ụzọ. Gị ji aka gị meghe ụzọ? Gate okwere gị mmeghe? Gị kwaghe gate mikpute ka nwante without my concession, eh? Ele ihe ị chọrọ bịa? What you look into my house? Eh, biko ewela iwe. Anọ m na taa wụ birthday Lazarus Ezike. So m size ka m bịa, m nụrụ na ị na-aga ebe ahụ ka mụ na gị soro. Ịma na Lazarus ahụ, my very good friend that time, oh my ex, hey Jesus. Nke nwaanyị ya wụ, hey, nke m Ezike, ị kwesịrị ịma ndị ka ebi Benin na ọ. Ka ị na-elere m? Lazarus Ezike? Ee. Last Tech Electrical? Yes, ime ya. Nke rụrụ plaza ga-emepekwa ya very soon. Eziokwu, nke ahụ bụ Benin na ọ. Na-agba China, agba ntagbu ya, nwere obodo oyibo na-ada aga. Onye nke ahụ ka m na-ekwu okwu. Mba, na ọ bụ my ex na oyo m ka anọ m na taa birthday, so m na-achọ miss m ji aga. M bịa nweta information na ị na-aga, ndị ga-eji moto ga-aga nsị ka biko i lift to m there. Oh my ex, ya hụ m like this, obiọma ga-eme ya. So onye onye nkwụ bịa. Ị nụrụ na m na-aga Benin? Ee. Na m gaje birthday Lazarus Ezike? Eziokwu. Ya Last Tech Electrical. Gị nụ na m gaje bịa ka m lift ogo. Ele onye m ga-elift? Amụwa ma ife akwadogo m, edugo m ready. Nke a amarụ m ịkwadobe. Ị na-arụ m out of time, ịmachi ejigo ka anyị Lazarus gawa. wụ your ex? Ezigbote ọyị m ka ọ bụ. Eo, ọ na-eme m ncheta ncheta azin mgbe gara aga like this and the thing na o wezuga otu ihe. Eziokwu ka m na-agwa gị, ị nwere ike kpọọ ya na phone jụrụ ya, ịgwagharị ya n'ọwọ dị ọkụ ka gị na ya so abịaga. One time ọ sị gị bịawa. Oh, my very good friend that year, anyị yigide to the extent bụrụ mma bịa bịa ime ihe isi m. Ihe ya wụ taa o ịmakwa how many years, good 3 years ka mụ na ya yiri. Ọ bụ ime ihe isi, but ihe mere anyị ji gbakọ ọwụ na anyị gbakọrọ in pieces. So anyị gbakọrọ in peace. Anyị gaziri test, ọwụ na blood group mụ na ya anyị aga nụ. If not, ọ na-emezinu m ọfụma na ọ mara ụwa otu m na nye nwesa jụọ ya ga ọsọ like ndị buru ibu, ndị pere mpe, ndị dị otu a, ndị asị ndị dị moderate otu ndị. Ah gosh, ana m ọ na-awụ ncheta like this, ihe ihe gbakara ya, ọ na-adị ka onwezi nwoke ọzọ mụ na ya ga-emekọ. Anyway sha, I've moved on. Enwere many of them there. Ihe mere na biko ka anyị na achọrọ m ịga n'oge so that ọhụ m ka onye m that hug, that kiss, everything that year. Enwere m isi ga-eme so badly. Biko ka anyị gawa agawa, biko. Ọwụ ihe ọsọ moto ka m mepụ gaa sawa ahụ nye m ka m Maka Chineke, gị bịa nso m gwara aka ntụtụ m jụọ gị aga ifepụ ka agbụsị fefe gị wara na-agbago. Ile otu isi bịa n'ihu m ga nọrọ ga na-eme edignitary, eme dignitary mma na eme eme assault wara na-agbago. Lazarus bụrụ mma ebe n'ụlọ bịa bịa chịrị anwụ. Lazarus ọ sị gị na ya nwedị test? Last Tech ọ gwara gị na ya nwedị test? Ifukwara nwunye ọlụlụ nke m ihu hụrụ ka nke m wa agbadagba nwa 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 mụsiri ike, nwa zuru oke na nwaanyị ya bụrụ nwa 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 kpụrụ ka odere ka gị na Lazarus abịara n'ihe isi gị. Ee, Lazarus otu o si lift go a gara aga mee blood test. O mechikwa mee blood test o nwụpụga nkata ara dị ka gị n'ụzọ ya. Mmenye gị lift. Unu ala-like ịkparị mmadụ, unu ala-like ịkparị for your mind. Iwu moderate o tiri ugbo ịmoderate na-edego iwu beyond moderate. Stupid thing. Kparị bịa kparị onwe, kparị onye kparị ewezụga na ọwa otu ihe. Maka Chukwu, aka ntị m na-ama gị na isi na ịgbara ajị na agbara gị n'isi taa m gbasha gị ya. Stupid element, out of my way. Sọ ọsọ m eh. Ọnwa ebe m na-agụ nso ga-aga Benin, ama m ihe ị na-akọ. Iso m aga Benin? Eso m ga-aga Benin. Birthday Last Tech, ị garukwa ekwe ya hụ ọgụ ọgwọkwa nne. Chineke! Oh my God, ugbu a ka m chetara ihe i kwuru. Ngwa, na ihe mere n'ugbu a, eyikwe eyikwela m efe ire ọjọọ si ihe m ji eshigele nri mbụ apụ. Ihe mere n'ugbu a wụ m ngwa gbata moto. Ugbu a ka Ka anyị move gaga. Ugbu a ka ị kwuru okwu. Ee, ya. Ee, maka ọ gị si na ndị zutere ga-ebugara ya. Ee, nne m o. Ee, ya. Iji ụwa. Egbe eluigwe. Egbe eluigwe gbakwa caterpillar na-enweghị brake gbapịakwa gị ga-anọgide mkpomọkụ mkpomọkụ ga-egbu gị n'ime moto ka gị nwụchi anya ọkụ ị gaji ebili onye na-akụ gị kụwara m glass m wụrụ ntị gị n'ụkwụ moto ezọpịa gị ka ụdara. Stupid girl, ị gaji ebini, ị ga-anọgide n'ime moto n'oche m gachaa bini tu aga m anọzu one week. Biko zenu, mepere na ana m agazi. Oh, Chineke, lekwa m ihe m ji aka metara onwe m. Biko nu, mepere nụ, ana m agazi. Ai. Ị na-agazi nne m, ị ga ya must move to Benin. Moto na a ga-ehere gị ehere ote ehege gị Benin. Peter awụzi by force. Ana m agazi, ana m agazi, biko. Ị na-aga ya by Ai, car. Chineke. Stupid thing, ịbịara ịbịara bịa inye m isi gị gị kụwala m glass. Ahaha, ị na-anwụkwa anwụ nne m. Rest in peace, rest in peace. O de Lazarus ịhụnanụ a bịara ime gị mkparị, mụ na onwe m asịkwana ya chi ọtụ ntụ kparị you, chi ọtụ ntụ kparị you, kama ọ ga-akparị gị ya atọchido n'ime moto nga afe ntọ eburu ego ụlọ ọgwụ egbori ya pa nwụkwa. Mmadụ na-anwụkwa ebe a, mmadụ na-anwụ ebe, mepere m ụzọ. Ị ga-anwụ nga ahụ. Chiwo. Happy birthday, my uncle. Ọ mma m na mmadụ wụ otu nne. Mụ na onwe m enwere rich, enwere poor men nọ na family side lineage anyị niile. Anyị wụcha ọgaranya ọgaranya, ịghọtago? Happy birthday. Bịa ụsụ ụsụ hee. Happy birthday, nke m nwaanyị ọma, nke m Lazarus Ezike. Ọ ga-adịrị gị na mma, iwe ezigbo nwaanyị, because onye ọbụla di ya na-eme ihe na-aka na moto na ote ka m ga-esi aka gị ma m nwụpụta gị nga ahụ. Happy birthday o, long life into prosperity. Ọkwa bini, lekwe m, lekwe bini nga ka ị ga na-agbakpọ. Eluigwe ga-akwụ ụgwọ gị soon.